Alan, Batarian. Nna ya ji abịa gụfụ. Nwanyị ọma. Ma chọrọ ọjị. Ọjị ga-adị. No. Nwanyị ọma. Alan. Ọjị abịa. Anyị nwetara ọjị. Onye ri ochite ibe ya. Ọ ga-abụgo mgbe mana anyị ọjị na ọ na alụbụ n'ụba anyị. Na-enwetara ọjị. Aka eze. Iwe mana anyị ọjị. Ọjị abịa. Aka eze. Lolo. Ọjị abịa. Eze Chitoke bịa tọọ ọjị. Chim bịa tọọ ọjị. Ala Nsụka asaghị dịka arụmọnụ ọjị abịa. Ala Igbo niile ọjị abịa. Onye wetara ọjị wetara ndụ. Ka anyị atọ ọjị ha na anyị adata ndụ. Tata udo. Tata ọganiru. Tata anwụrị. Maka na mgbe anwụrị ga-adịghị udo adịghị. Ọ ya dị n'Igbo niile ọyị mbe ha anọle. Ala Nsụka asalụ. Ala ihe n'ore dị ala oke. Ala Enugu ezika ala ha arụmọnụ n'oge atọ ọjị. Masị ya emelụ. Ọjị akara aka. Ọjị bụ ezigbo ọjị. Nwa Chinemere. Anyị sị ka anyị were obele wee tukwuru ala Bamoka. Aka eze Nsụka. Aka eze akwadokwara akwado. Unu butere mmanya. Pattern. Onye akara aka o. Nwanyị ọma. Gụbụ onye Satan na obere. Ọ tara ata. Ya mma tawara ntị. Etinu kara aka. Mmebe aha ya. Musulite nri. Ezigbo nwanyị. Lolo nwa Chinemere. Ezi nwanyị ma obi dị ya.
Igbo ndị ọma. Igbo bụ ụmụnne ise, ya mere anyị gosi ọfọ anyị ekwe ise. Igbo adebe, Igbo